ezinụlọ Maazị Ugwunna Peter Ogaju Orisakwe nke Okoromgboko dị n'ime Amanatụ Ihite Owerri Orlu Imo steeti ji ohere a ekwupụtara ọha na eze, ndị enyi, ndị ọgọ, ikwu na ibe na ndị na-agụrụ ha ọfọ ndụ maka akwamozu nke nne anyị ukwu bụ Nnenwereugwu Regina Nkwonta Orisakwe mgbe ọnwa ite naanị nke afọ anyị nọ n'ime ya gbaa mkpụrụ abalị 16. Ịda abalị maka akwamozu a ga-amalite n'abalị 15 nke ọnwa a na ngwuru Maazị Ugwunna Peter Ogaju nke Okoromgboko Amanatụ Ihite Owerri bụ ọkụ elekere 8 nke abalị. Ụka akwamozu ga-ewere ọnọdụ mgbe ọnwa ite naanị nke afọ anyị nọ n'ime ya gbaa mkpụrụ abalị 16 n'ụlọ ụka nke Saviour's Anglican Church Amanatụ Ihite Owerri Orlu Imo steeti mgbe ọkụ elekere 10 nke ụtụtụ. Nnenwereugwu Regina Nkwonta Orisakwe hapụrụ ụmụaka ya ndị a: Maazị Justin Ike Orisakwe, Maazị Hajinus Orisakwe, Mrs. Helen Onyeanụ, Mrs. Florence Ogbenna na ọtụtụ ụmụ ya. Gị bụ onye Amanatụ na-ege ntị, obi n'ụlọ obi n'ama, jisi ike ka ewocha na akwamozu a ma kwanyekwara nne anyị ukwu Nnenwereugwu Regina Nkwonta Orisakwe ugwu ikpeazụ ma chetakwa ya n'ekpere gị, maka ihi na ebe mmadụ na-akwa onye nwụrụ anwụ ka ọ na-akwa onwe ya. Ka mkpụrụ obi Regina Orisakwe na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga site n'ekpere nke Chukwu wee zuo ike na ndokwa, amen. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa, amen. Ọ bụ Maazị Justin Orisakwe na Hajinus Orisakwe tinyere aka n'ozi a.